Emma Bongo. Oja nwa ihuru mmadụ dume ya. Ishagama, Ogama rere. Cheche, sebe sema. Andi binu no Ibola la Japan, Ibola na USA, Ibola la Norway. Batola muzo shemo, Auni mabu. Eriri jike gagala o. Nchina chibu sese, Batola muzo shemo. Ile chukwe pali bekaram. Onye bekara n'elu we shokwu ọtabụlọ ya. Onye megidela nwanne, onye megidela ukwu n'ibe ya. Ugwu bala mụbala nwanne n'elu ụwa mụ nọ ya. Onye biri n'elu ụwa mụ nọ ya. Eriri ejike ka bịaruola, abịala na megabit ya. Nji na Chibuzeze Emma Bongo kpọ na ụda. Ya dikrela nwoke mma ya. Yajikrela nwanyị mma Ugubala mụbala nwanne mashim onye mebulibe ya ga. Onye mebukwala ibe n'anụna. Onye rimapala ara nwanne. Onye rimari n'elu ụwa ga chekuta nwanne gị. Chekuta ukwu n'ibe gị n'ihi na ozu shimiche nye ka nwa gbala ganụ. Emma Bongo abịarula. Aya mama aya ogbue. Aya mama aya. Nwa were lọbịara ya. Ụmụ Afrịka lọbịara ya. Ugubala mụbala nwanne onye mebulibe ya. Onye anara nwanne ya n'ike, onye bula nwanne ya n'ike. Igbole Igbole Oja nwata na nna ya shima before okieyela anwata zala Ishagama Chenjo Akaraka dị iche onye chimere zomena ya. Onye dara onye n'elu ụwa ọ dakwala ya n'ụwa gbogbo. Ọbara garanya le, ọbara ya kemma gbogbo. Akaraka onye n'elu ụwa ọ wụ ihe jechere nụ ya. Cheche iri elu merie onye mepala ibe yuro. Onye buli ibe ya n'elu ụwa mụ nọ ewe. Aya mama ayama, aya mama. Shagama ụmụ Owerri ndị na-akụ egwu bongo Emma Bongo kpọ nna ha. Kwanya akwa egwu Owerri Emma Bongo ekelela da ogbue. Aya mama aya ogbue. Aya mama kwanya akwa mụja. Ekelela m ndị eze, ekelela m ndị ọzọ, ekelela m ndị chi. Ụmụ Igbo na-abịarụla Igbo na USA. Ine onye biri onye mebuli ya ịgba. Onye si ọma nwanne ya ejokwu ya garala ya. Ya sikwura ihe ụra, ya sikwura ihe ụra. Alechelu onye uwo, alechelu onye uwo. Ukwu n'Igbo bara m, ọgọ n'ibe bala ịla m. Ya dịrị nwoke mma, ezokwu ya gazela mma. Injinia Chibuzeze megabit ịkara aka. Sesele sele sebe sebe sese sele. Ịgba egwu bongo anyị Ịgbala Owerri anyị Yakuma na Owerri Yakuma na Lagos Yakuma na Abuja Yakuma na Lagos Igbo na Malaysia Igbo na US Igbo na London Egbanye jere mkpu Egbanye jeje mba gbogbo Egbanye jamu mkpu da Egwu bongo Owerri anyị Egbanye jere mgbọgịrị Egbanye jere mgbọrịta egwu umo Ile banye hukela na asụ
egbanye jangu ebumo were egbanye jangu ngore Igbo na Japan ima boge kele dada Igbo na UK ima boge bonna Umi boziru wani nekelela muda ekelela monyuku ekelela monyenta Umunneji kabya makela Izukama na neji da Ebiri kebiri ya nelowa eshoku akabara ya Umunneji onye biri onye bebuli be ya ta nelowa muna Bongo joro bongo alowere bongo Igbo Umi bona na lesia ekelela Gomada ina rọrùn n'elowa kagbara jisike n'ọrụ ebiri kebiri ya taa tete akara ya taa bongo enyi m bongo wori akule andugwu gachigola gị echere shi ga-anwụ no mind them yawu ndashiri onwere ihe mere gị mekpa ndị mmanụ sef igirigi abụghị n'igwe egwu anya gaghị abụ igirigi abụghị n'igwe egwu anya gaghị abụ mejiri ekete jee n'ugwu ruo na ngịga chere mmiri igirigi abụghị n'igwe egwu anya gaghị abụ igirigi abụghị n'igwe egwu anya gaghị abụ igirigi abụghị n'igwe egwu anya gaghị abụ meji na-ekete jee n'ugwu ruo na ngịga chere mmiri igirigi abụghị n'igwe egwu anya gaghị abụ igirigi abụghị n'igwe egwu anya ndị manụda igirigi abụghị n'igwe egwu ahụ Chukwu nyere mmiri aye ụmụ were mụrụ mbe ịnụ na-ada egwu ụmụ agaghị abụ Igbo na nọdọdọnụ ore kamara aye igirigi abụkwanụ n'igwe ezokwu igirigi abụgbo igirigi abụnụ n'igwe ezokwu egwu ụmụ agaghị abụ egwu m agaghị abụ ọwa kara aka Chukwu nyere egwu m agaghị abụ ọrụ ihe chi nyere m dara akara aka ọrụ ihe Chukwu gọziri m o jiri chọọ m mma si m bara mmanụ gara mmanụ onye rọrọ ibe ya ụlọ onye megbukwala nwanne ya egbanye ejeje mba n'ala Owere ụmụ Owerele onye bụla ibe ya daa onye mekwala ibe ya ụlọ onye megbula nwanne emerakpala onye biri daa onye gama nwanne ya gama nwanna m ga-amakela ukwu n'ibe si ga-amakela daa onye kụrụ mmiri kakpara nyekụ nwanne gị daa onye ma afọ gawa ezechi nyekụ nwanna gị onye bula nwanne mara na igirigi abụghị n'igwe egwu ya chinyere egwu ihe chinyere onye ọbụla onye na-aga kara aka onye na ịmarakwala onye mekwala ibe ya ụrọ epekwala sị gafu alara na gị megbu ma nwanne onye bụkwala ụkwụ n'ibe ya onye bụla ọgọ n'ibe ya daa ọgọ onye ọhụsọ nwanne ya ebe ọbụla mụrụ mmanụ ọhụkwanụ fiziks o nwere onye ga-apụ ụwa n'isi
Esa homa sari yama onye bebukwala onye chukwu chọrọ mada onye bebukwala nwanne onye ọbụla nọ nke ya anyị nwere ndị gụrụ akwụkwọ ndị nọ n'injinia da anyị nwekwara ndị nọ na musician na ronada anyị nwekwara ndị nọrọ aka Okechi nyere onye ezopụ ya rimanụ dada ndị ga-abụghị n'igwe egwu maka ya bụ kamao kamakela ezenye kamada akara konye na-eche ịmarabala ụmụ Igbo da kamakela o ile egwu maga ya bụda ọrụ ihe tinyere m da eje ahụ nje ya aya ya akara aka onye na-edu ya da kwewerele egwu maga ya bụ were mmiri wụsa Emma Bongo kọrịrị nwanne kọrịrị ijegejega ịyọga ịyọrụla ijikwa bred yọ ọwụ ịgbaka yọ ijegejega ịyọga ịyọrụla ijegejega ịyọga ịyọrụla ijikwa bred yọ Igbo n'ụzọ ije gapụra ya ruo n'ụyọ n'ihi na ụyọ ka mma ezekpechopụ na onye decha mba ya yọrọ okwu ụyọ chieche oru ụyọ iwọ kama na-eshi chieche Igbo n'ụzọ ije ile Igbo n'ụzọ ije alowere m Igbo n'ụzọ ije yọma yọrọ kela ụba Afrika le ndị chimere mele yọma yọrọ n'ụyọ ayọrọ ụlọ meje ebe ka anyị ayọrọ ụlọ meje na lowere Igbo n'ụzọ ichele ọ nọ na mba yọrọ n'ụlọ ya onye ọbụla nyere nwanne ya aka ahụkwala ọ na-ama ahụkwala ọ na-eshi onye kpara akụ n'elu ụwa gakwara yọrọ n'ụlọ ya yọrọ kelala ebe ka anyị gakwala le anamahụ gakwala le apapa le anụ ụmụnne ejile nna mara na Igbo n'ụzọ ije ile ụmara ohere m na yorụla yọma ojakụ yorụla le na akaweshi onye ji akụ yọ ịwọ ọ na-eshi yọrụ ya gabra yorụlọ gama ile ụmụ Igbo anyị ụbala were mrụmo ahụkpala ọ na-eshi eziokwu yọrọnụ ya ayọrọnụ na meje n'ala Igbo madrịla anyị mma ọsọ chụma gị n'ala Awụsa ị ga-echi ole gbalaga ụmụ Igbo yọrọnụ ya ụmala were m ndị nọkwa na Lagos nụna eziokwu ojakụ ka yọrọnụ ya ile asị m na-ajụ ajụjụ kọmpini nọ na Abuja ejọpụ ọsọ na anyị nsọ ọsa lowere nsọ ke nọ na Lagos ọsa anyị nsọ ọsala Igbo nsọ ke nọ na China ọsa anyị nsọ ọsala Igbo nsọ ke nọkwa na US ejọpụ ọsọ anyị nsọ Igbo n'ụzọ ije yọdụọ anyị na-eje n'obodo anyị yọdọ kela Igbo n'ụzọ ije ile ụmụ Afrika nwụ ụmụ Naịjale yọrọ n'ụyọ Igbo Anambra n'Imo
rezeta umi bani yoro nuye oya ula yoro lole oya ula meje beke meje nulo marema yoro nuye iga hafu ulo meje neji imeje neji rolo nya pari ni na ulo kakwe shima o Ishagama umi bo le inewe onye birida onye nwa maleluwa kapala mere nwanne gị onye nwebe nwanne shiri ya nyelu nwanne ya ebe oshi na nwanne gị ụzọ onye birio onye ri maleluwa ya kapala chedo na nwanne onye ri maleluwa kapala chebiri ma bongo na homa de mama ubonu zije weda ubonu zije Home Africa demru ubonu zije hey mabo yewe yoronu yo yoro makela yorona lo erele yoronu na libo Home Africa da yoronu yo ubonu zije yoma o yoma no lejelu nwanne lejelu kuni beda yoronu yo umi wona nola oja ku yoru yole yoronu ye iwo donama he kapra la yorulo ofebuji ofegbe mere gị na-ejebu n'ọfọ na sheje n'ihi na onye chi nyere onye na ya Ishagama lenu nwaji mozila la gacho bishi ebu yo lekela nwaji mozila la gacho bishi ebu yo lekela nwaji monazoro gamu gacho bishi butu ya da lenu nwaji mozila la gacho bishi ebu yo kama o lenu nwaji mozila la gacho bishi ebu alo ere brume lekela nwaji mozila la gacho bishi ebu uwana ukonye lenu nwaji mozila oya ula biara biada koko nwambe gacho bisi katu ya omere achere kwa ya ofo chachi anale mama no ji mutawa sucha ya kuko onye tete nwambe onare na mma si ana nursery school zumano nwa akiri Sugaya na rona university da Akra shobire mu ya chikwa kabro onwe ya o Abosula susu onye pa ya Change Why jala you service yogo bido wo mapu lokwe Oje metu na ihere nenelu wa o Wa ebido lapu mapu lokwe nde mana chumano ya Owala foundation Bidopanu loro makela Oro la wa coach rotu coach le Ndanyo fede manu jeli lawyer o Àwọn agaro lebe site ya o Gano no dago no da Iye nuru won Hey omera se o Ofo Wa akiri wala gbogala O mebi be yada Awe wikiri amma o Obu nyozo awe kiri ge mada Ebi soma ejoku mama gebere lago Iga ri omada ige eri humo ge pa apara Imegidere mwambe Ayeda enu maji usila la gacho bishebu Onebu mwabonye da Faroku kanja Obonya di homere yawo Enu maji usila la gacho bishebu Oso homa nelo wa ile gacho bishebu Amage bitadala Sojuku soja kada Yawunda yofu Oso homa libe ha Meke weliwe Achile kagose lagi Akaraka chukwu nyere gida Owu nihi jikwa gagano Onye sa homa gagara lago Yashipala ngoro me Yashipala ngoro mirida
lenu nwaji m nna zọrọ nga m gacha ọkpa isi ebuti ya o lenu nwaji m zila ala gacha ọkpa isi ebu ya were kama o lenu nwaji m zila ala gacha ọkpa isi onye buru ebe bugolo ga mega achile ka goziela gị o goziela ya na shagama ọmaka ndị anya ụfụ ma ajụsi mere gịnị iwe oguleda mere gịnị wisho gị mekwala wewe eleghị ihe mere ije buru mọkpọrọ n'ụlọ ịmara eze ụgbọ aka ọ bụ ya mere ya daa eziokwu aka ji maka ihe mara na ada ogbe aka bụ ya nwe mara na ewe eziokwu ogbo ya dị omere ya daa mmara gịnị wishogu ma ịmara kpalewe eziokwu mere gịnị wishogu omemma lere ụwa gakwala mebarụ mma omegide gide aka daki obi eziokwu imere gịnị n'ụwa eji azọda egwu nwanne m dị mma mere gịnị dada mere gịnị babụ mere gịnị eze mụ mọkpọrọ mere gịnị ụwa ji na-achụgharịrị m onye ka ya dọchale onwe kpa ihe gị mee ya daa mere gịnị wishogu dadide ịma bongo mere gịnị wishogu kamada mere gịnị wogu enu nada megabit mere gịnị wishogu enu nada ọkụkọ mere omebi ibe ya ara enwe ikiri ya mada ogbe aka gbanwe ya nwe aka jaki n'ihi ogbe ịnụ na ya eburela anụ mpakọ anyị hụ na jara ihe na-eme n'ụwa ụla mụjọ ụwa na nkonye shanje shagama eburela anụ mpakọ anyị hụ na jara nụ na ya ihe na-eme n'ụwa ụla mụjọ Chineke gọziela nwanne go soro ya ṅụrịma o Chineke gọziela nwanne go soro ya ṅụrịma o ije n'ụwa onye kpali ibe ya shio shagama onye ọ gaziri nwe mba onye ọlọ gaziri yeme ọhụrụ chi anya ya gaziela nwoke gaziela nwaanyị o jabụ okwe gba aliluya adama chianje ya mara emere m ihe bụ n'obi na-emere m ọganiru ya gaziela m ewe kọtena nke mụ ya yọdọ n'ụda ego nke mụ ya mara m ewe ihe bụ n'obi na-emere n'ume ịma bụ ngozi moto taa eziokwu m ụlọ elu bụ nga gbala moto amega biti na-arụ n'ebu ya ihe ọmarị m mmewe lele ihe ọmarị m mmadụ n'ihi na Chineke emela gị pọm ọ bịchala gị onye jide nwanne o memela ndụmba eziokwu ihe ọ meme na mere
dola no da contina no oyorola no oyorola o malo were oyorola no iyo mala mere adekande gere chima iyo mulo bi na mere nu adekande gere ya iyo mare marola maka adekande gere orola maka da adekande gere ya iyo mulo bi rola maka adekande gere chima iyo remma orokala maka adekande gere ya ego de ma orola maka adekande gere chima nwa de ma orola no maka adekande gere ya wanyere ma orola no maka adekande gere chima iyo lore ma orola o adekande gere ya yawi yo manda adekande gere chima iyo ma yolanga mo adekande gere ya akoni yo ma megara yeme ochi anya oyi yo ma soso Emma Bongo amachi nkwaga o achimagola le kantegrile ogeberula maka iya de maro ya roro maka we ahoma roro maka o egibe chipugosi le rola e onye na maku onye na mumu onye na gana Azumana IHEOMA Bongo Osola Ego Mabiarola Obiarola Ebera Umbere Dejere Chimu Oganiru nke Mabia Arira Ulororiola Nuchukwu Oganiru Nabiala Boku Mabamana Ego Remasha Lele Oku Kemongu Nada IHEOMA Lebere Adekande Gere Chima Iye bulo bi na mere mu adekande gere ya ka bulo bi be na da adekande gere chima pupo lele opu mere la adekande gere ya onu ke mu pure puo adekande gere chima pupo ya mere chile ke jigose mu adekande gere ya onye de la chi ya pupo adekande gere ya la chi ga pupo de la chi ga pupo ya sago adekande gere ya Zakura la nunu popano ya adekande gere chama biche me kapala kete chere ya popo adekande gere ya iyo male mare adekande gere chima popo iyo mulo bi na mere adekande gere ya oya makwe bule oya ola desire chi ya popo idere chi ga popo ya derege ma Chiga pupo ya gashe Oganiru chukule remuda Oye mucha gaga ya kakwara chimenye ya mukemo Yatela mapupo ya zanu mepere Yatela mi ya pupo yenye my point Dina igriga buini bebu maga Adekande gere chima pupo Akaraka muchimere mo Adekande gere ya Golo madumba ochi gose Adekande gere chima pupo Ya mere emulo mi mere Adekande gere ya Eshokwe shoku o mere menu Adekande gere chima pupo Iru na lo were popu mamala o Adekande gere ya Ya wokrobia de manalu Nde kraka na libo anyị Ya unde shirike IHEOMA Bongo shibunje Nde kraka Igado na laba Igado na lani chayi Ejika shikere kere Igado na laba Nde karakada Nde meje manu Nde krake sopa nde bravo Abuja branch lo Anu okoro Igado na Port Harcourt Ande okoro juleju Awo na lesia Dekrake sule juda Owa lipere
ibere mekanu arola malowere ebe amụrụ m ewo Prisi Jazz Amabiye ekelela m Shafo ọkara aka ọzọpọf ekelela gị iwe n'ose iweriwe Kaptin ha na-achọ ekelela m ewe Kaptin ha na-achọ nne m onye si mejeje mbata okorobịa emekukwewe ekelela m Kaptin ya dịbra gị mma Kaptin ihe na-achọ onye ese ebe maketa bụ nke kelela go bekele ebe maketa m ọkara aka Chifu Martin na-agbasa akata ka ekelela m ọchụ udo n'ala Owere ọchụ iwe okoro Chifu Martin na-agbasa onye eze okoro dada Chifu Ikeọma Heritage iwe okoro Chifu Ikeọma nwanne Ashimiwe okoro dada ya gachielago ya dịkwarala gị mmadụ ojide nye nwanne Heritage kigere n'ụwa chakụla gị Abuja branch lo ope bụ defishi mma ebe ole ope bụ defiye defe branch ofuri bịala onye zele ekelela m ndị ihe me bụ nke kelela go ihe me ọpracha ozuru eriri ekele gbala gị da ome nwanne ntishiri ego ekelela gị ntishiri ego nnemewe bụ nke kele gbala gị da ndabe nji mbọnụ bụ nke kelela go dabenụ mbọnụ chairman Elisako ya dịbra gị mma dabe nji mbọnụ da Ashimiwe Chief Chitoruri one of Chief Sonny onye zebeje mọnụ chekelela m Sonny Mkpọcha nwoke ekele gbara m da Chief Leje mọnụ Chitoruri one of ekelela m nwanne ndọma meje mọnụ Chief Njemazi Kabiamada Chief Njemazi Chukwu chekele gbara m da ọlọ́pàá na teaching practice for omero alụmọ bachile ọlọ́pàá na lango ọgbala omero ekelela m Chief omero hale ekelela m onye kraka were kraka ekelela m Das Rich Chinagoro ọnwa fụla bụ ọlọ́pàá na alaba abaga ego dari ya gachio ịkara aka ome nwanne bio nze wasko nnadị oke nze mejejo oke nze shekelela m da Chief Eturugo okogo bube iberobala Chief Eturugo nem eturu one of Obuba eturu kedu maka n'ụlọ ya Chief Patient Mkposhi elemu kwegbu ewu Eturugo nwanyị ọma gaa n'iru Austin Pete ekelela m nwafọ bụ ọkpụ onye kraka na ekelela m omere nwanne m ojidene nwanne ya kigeri n'ụwa ya kọkwala gị ome nwanne ewe eriri chike gekelela da ụmụ Afrịka le adachimere Kabiamada ekelela m Johnson Ọdụma ọlọ́pàá na New York nọ na USA Mr. Johnson ya gachela gị Ọdụma onye kraka iweriwe ABC Transport anyị ekelela onye kraka Cisco Transport anụogoroyeda Ezenna nọbara chekwe ebube dike tu afro lakpe Ashimiwe okoro
ekelela m ọnọkwa na US agbaga ego ya Prince Eti Ọkachekwe ọwa onye si ịkra aka Chief Emero Ale ekelela m omero anọngọ gbala omero ala tie omero na teaching practice ndọmarị manọkwa na Port Harcourt omero ịbịarụla Rich Chagoro Bonga kelela go ọnwa afọ nọkwa na laba gbagede ya Ogogo mọfụmogi oke mmanụ ịbịarụla na Rich Chagoro Ezokoro bịale eze mala ka ekelela m eze ndị ọgbala ya dịrịkwara gị mma Emeka onye eze nene mụ hapile Njinama jiri ọnwụ nna na-ekelela m Njinama jiri ọnwụ nna ihe onye eze ọkara aka sele ahịnyela ụwa karịa kwanna o nwere ihe mere gị emekpa ụwa niile Alaeze Chineke akwụkwọ iji otu onye mkpọkụlashi jọkwa mega aka na-eshi egwu na lori iwe onye mma mma anọmọtelu ụwa ịma bongo sọnọmọtelu ụwa anya anọmọtelu ụwa ị na-elu ụwa ọdụgbula m ụjọ anyị nọtelu ụwa ịma bongo sọnọmọtelu ụwa na anọmọtelu ụwa ị na-elu ụwa ọdụgbula m ụjọ ine eleni ihe mere ụwa ọdụgbula m ụjọ ine ejegbe onye aka ya dọchada anọ m fa elega n'ụwa anọ m ofe elu ụwa anyị nọ n'ime ihe ọ jọgburu onwe ya anọ m ofe elu ụwa nsogbu n'elu ụwa ọ karịrị akarị ine ndị manụ nanụ nsogbu karịrị akarị anya ụfụ karịrị akarị nwoke na-eje izu nwoke ibe ya Chief Ignatius Akụjọ onye ọmanụ ugiri isi ala mmadụ ịma bụ oge ekelela nnọrọ ihe ugwu anyị ekelela Nigerian People's Club DJ Big Apple New York City ndị abụọ ekelela m anyị na-ekele our chairman Nigerian People's Club Big Apple Chief Uche Ọchịagha Chinyere Gowon eziokwu bụ ndụ ịma bụ oge ekelela gị no shaking Big Apple ndị ọma ịkụwara na gbuo elelelu ụwa taa ọrụ ụlarụ m ụjọ mmanụ jegbu mmanụ ibe ya n'ihi anya ụfụ onwekwanụ ihe mere ha chọrọ gị na-egbu gị agbala chi ma ha gbọkpa agbala ụta ma ha gbata mmanụ ejela na dibịa jegbo n'ọgwụ achọmanụ kpesi egbu gị ụwale onwere onye me ụrụ wagharị mma Alaeze Chineke anyị maralụ ọnwụghị ijotonye elu ụwa anyị bịapụra bịza ya onye zụcha n'abọ ya parala ma ụwa nke onye ụwa si na-achị Chineke gọzielago ya gọziela gị onye ụra emekwala onye si na ja apapala anyị nọtelu ụwa ịma bongo anyị nọtelu ụwa anyị nọtelu ụwa ị na-elu ụwa dụgbula m ụjọ ine alowere mụrụ nsogbu karịrị akarị ogbu mmanụ ịmara gbala chile
onye ụjọ onwekwa ihe mere gị eme onye uro gị kama ọdịdị nwata ja gị dị ya kwa Sagama alo were nwemanne okorobịa lo were n'ụlọ ya ọwụ ịma bongo anọmọtelu enenelu ụwa n'ọmọtelu ụwa daa anọmọtelu ụwa nsogbu n'elu ụwa kpụgbola n'ụjọ ikara na gumo ikara na muchukwe pepalibe karamo igado na village marapala igado na lowere o ụfọdụ kpọrọ ibe hụgwu manya kwakọ egwu ashimonye domanọ na karịọcha onye biri o onye bepalibe ruro kegire gekele ma Chineke n'ihi na onye ma na-echile onye ma afọ gawa eze echi onye ma na onye gaba abụ echi ụwale ụrụ ime ụwa ga-eme ọya o makele m onye me arụwa eziokwu ya emela ya o ime manụ ndị mmanụ shaga ga-eme jọn ndị mmanụ shaga mebe ụwa nke onye anyị bịa para na bịa alo were m ume alo were na wụ gịnị na nsogbu akarịala Megabit Emma Bongo nwanne m ị ga-alakwa sizin nke ala nwanne anyị ruokwala ụlọ heketela anyị ruokwala ụlọ amanụ m na flight gị ga-agba ala na-agba flight ebe Evergreen Express Transport ụgbọelu fegala anyị gbakwala Evergreen here we go. Chief Collins Ikaka onye eze ịkara aka Igbo Nuzije oja onye jecha mba ya yọrọ okwu ya n'ihi na akụrụ ụlọ ya ka onye kpakara ya chenje Igbo Nuzije Igbo Nuzije batụla m ụzọ shombo dada ọ nọ na mbale ọ nọ na mbale ọ nọ na mba yọrụ ya dada anyị jere Abuja anyị kpaeganya ya anyị nọkwa na Lagos anyị kpaeganya ya ndị nọ US ụmụ Igbo daa Bonuzije yọruo Apọsụlụ Pita nne m yọrụla ya oche ebere m ọgọ ya yọrụla ya aka na-anapụta ndị kere abụ ebe ụmụanụ m Apọsụ Pita ọnụ ọbana na-eri ife akpago ego ya Abuja branch nayola ope m ihe me yarola gọma meji mọnụ dacha seke onye ka anyị Abuja branch otrobi moboko nọ na Abuja kpaga ego ukwu ije akpọkwala m ejekwa ukwu ije akpọkwala m oje akụ ya ọrụ yọrụ yọda le anụ ụmụnne ji ewe le anụ nwanne Igbo Nuzije gbatụla m ụzọ shọmbo ọwụ n'ime abongo eriri ga-abịarụla mụ na Megabit iji na Chibụzọ nne m bịanụ nwanne ele manụ kpechebe ụwa ya rị mmadụ Igbo Nuzije nne m yoronu ya yoronu na ebe ka anyị ụlọ ka mma oche akụ yọrụ ya Chief Dan Kwashi eturu ugo one of obodo ịkara aka Chief Dan Kwashi eturu ugo lebo eturu ugo na-elewe
na-akụ egwu anyị ji janye ya ọrụ o jere ije yọrọ okela lelolo nwanne onye ije akama onye ije ya akama o jere ije ewe onye ije akama igbo ọnụ si ije o jere ije yọmakela yọrọ n'ebe ka anyị ala igbo ka mma lela lowere kakwanụ mma ala igbo ka mma igbo ọnụ si ije yọrọ ọnụ ya ojakụ yọrọ ọnụ ya awụlọ anama awụkwala ọkanama awụlọ ọna-esi yọrọ ọnụ daa yọrụ ya igbo ọnụ si ije dafeli mmadụ kpe kedu maka ugo akụcha obi ji na benụ mbọ ọnụ chairman elisako ọ ga-adịrị gị mma Chief Harites ike ọha gburugburu niile omenne chibirigbo Nze Wasco nnadị oke nze nnadị Nze Wasco le ekele maketa m bekele project ọ ga-adịrị gị mma ọnụ ọgba na ala Owerri akpaga ego ya ebe maketa bekele ọkara aka onye sebe eze na nnọbaracha egbe ebube dike tu ọfụlakọ onye eze nna nna injinia nna nna majiri ọnwụkwanụ oke injinia nna nna ya dịrị gị mmadụ eto injinia nna nna majiri ọnwụ Happy Wasco Abuja branch adịpụra n'ọma Lagos branch le ọ ga-adịrị mma Lagos branch Prince Eti Ọprache the Prince of Olakpo ọnụọkpa na US abaga ego ya kedu maka ezigbo okorobịa onye si Malaki okorobịa gbara ya dịpụra gị n'ezi eze mbipo ịkara